Itu kaya lah. Boleh. Ina kwa chumi hwa obi na toro mu ka iba. Obi ram ka nwa ya ala ya bribu. Jwa mu be maranya. Gene. Kita buru ko magbazu ago. Mba na woro ma. Ngwa na machine kita na egolo gonya. Ya fazo na kan tiku igwe ndo kada. Igwe. Ya si pom ngune no. Ija. Chineke. Muna na ro ko no fi igwe. Gine kine era. Igwe ga ya na amali elu, mu we na amali elu. O nne na eso m ya na amali elu na amali. Ka igwe choiche ma. Bia no. Mu we ye ji igwe ordinary. Igwe ordinary. Kan ja sigire. Akwara mu na nyi bo. Ihuru machine a. Echiche mo na ya le kwesi o. Ije. What do you want? Check am go eh. Na de ko lo bi. What machine? Ihuru machine a. Ma ga fa na jo to. Wa hwe. Tie. Machine na. Afna malaika ya. Jogo ya. Etago. Wam kure ya ga ma ga na mfuta bi. Ga machine. Ya ka. Kan jo fa ka si wolu hajite ye sisi ma noro ya. Ka nwe ike kwala motive haji jara agba so gị na tifa. Gịnị mere? Hey, wasn't put them ngala mo club ya na. Sestina. Huju. Hey, Huju. Hey, Huju. Neme. Hey. Kita akan bata. Hey, uni. Huju, chegodo. Na ukwana number nwe chinye nkiji we na abudi egu ni onwe mo chokulu bu dompe Uju na ukwana ibe nneche ibe edum mo kiketa ibe edum ni mo bikishi imem maka na Olia. Hey. He man like ya where? He man like the one. Okay now. Here. Oh, Sestina. No. Oh, never change ike. Mpalo